dịka otu n'ime mmemme omerubegasịrị maka ncheta afọ 10 o ji wee bịa n'ụwa Bishop Ogbaru Dayosis bụ Right Reverend Prosper Amah ejego n'ogige mgbazigharị Nigeria dị na Nnewi iji wee kparịta ụka ya na ndị eji n'ime ebe afọ eme gịnị Ọsadebe sokwu ya wee jee nya bụ ije wee weta akụkọ na bishọp a bụ ụfọdụ ndị echichi na ndị ụka Ogbaru Dayosis ụka Anglican dujere ya bụ njem gere ya bụ akọ n'ozuzu oke. Ya bụ njem nleta bụ nke nyere ndị nga ahụ ohere iji wee kọwapụta obi ụtọ ha site na ịkọ akụkọ mgbaama gosipụtara abụ otito ife ofufe na ekpere. Na mbụ n'okwuchukwu ya, Right Reverend Amah gwara ha na akala aka ha agaghị ana n'iyi ma ọ bụrụ na ha ga-agbanwe ndụ ha na omume ha site na ịmakụ Kraịst na okwu Chineke. Onye bishọp ahụ rụtụrụ ndụ Josef nke akwụkwọ nsọ aka nakwa otu Chineke si wee napụta ya n'ụlọ mkpọrọ ma mazie ha aka n'obi na Chineke pụrụ ịnapụta ha ma ọ bụrụ na ha etinye uchu n'ebe akara aka ha dị, n'agbanyeghị ogologo oge ha nọgoro na ya bụ ụlọ nga. N'aka nke ya, onye ji ọkwa Assistant Comptroller ya bụ ụlọ nga bụ Barrister Raymond Okonkwo, onye ji ọkwa Superintendent na ya bụ ebe bụ Superintendent John Onwegbu nọchitere anya ya, kenere Chukwu na bishọp maka ịbịa leta ha ma kọwaa na ụlọ nga dịka ebe a na-agbanwe ndụ ndị mmadụ ma kwazie arịrị na agaghị enwe mgbanwe ma ọ bụrụ na enweghị ezi mmụta. Onye Assistant Controller ahụ kọwapụtara na ọtụtụ ndị nọ n'ebe ahụ enweghị ezi mmụta ma kọwakwa na ụfọdụ n'ime ha lere ule First School Living Certificate na WAEC n'afọ a ma kwukwa na ha enweghị ego iji wee kwado ha n'ihi na ha nwere ndị dị 60 n'ọnụọgụ ga-elele ule GCE wee yọọ bishọp ka ọ gbatara ha ọsọ enyemaka. Na ọ bụ n'ọrụ na-ekwu na ama enwe reformation ma ọ bụrụ na enwetaghị proper education. N'okwu ya n'aha ndị nga, onye ji ọkwa provost n'ebe ahụ kenere bishọp na ndị otu ya maka ya bụ njem nleta ma gosipụtacha ọtụtụ ihe na-eche ha aka mgba dịka enweghị mmiri, enweghị akọrọngwa ahụike, akwa na akọrọngwa eji ede akụzi ma na-amụ akwụkwọ, wee yọzie enyemaka bishọp ka ha wee nwee ike sonye nene ule GCE na-abịa abịa n'afọ a. Ka ọ na-agwa ABS okwu, onye vika St. Luke's Anglican Church Okpoko bụ Venerable Ken Paul Emuka toro nnọọ bishọp Amah maka ezi atụmatụ ya bụ nke ọ kọwara dịka ikwusa oziọma wee dozie ndị ntorobịa ọdụ ka ha si na ajọ omume nwere ike imebi ọdịmma ha wezụga onwe ha n'ihi na ajọ ihe anaghị akwụ ezi ụgwọ. Ihe pụtakarịrị ihe na ya bụ njem nleta gụnyere egwu ndị nga ahụ tiri bishọp na ndị otu ya. Site na Nnewi, Ọsadebe maka akọwa ABS.